Nnachi Brothers Exclusive Club ekwetago ịkwụrụ ụmụaka niile na-aga akwụkwọ n'ụlọ akwụkwọ praịmarị ise dị n'Ụmụnachi Ọfịa na Anambra Steeti. Ụlọ akwụkwọ ndị a gụnyere Central School, Community Primary School, Eziagụ Primary School, Igwebuike Migrant Primary School na Obiechi Primary School. Onye nta aka anyị bụ Chukwuemeka Modele nwetara anyị ozi na ya bụ mmemme bụ nke e mere n'Ụmụnnachi Civic Center. Ka anyị wetara gị mmemme a ka o si gaa. Onye isi oche otu Nachi Brothers Exclusive Club bụ Maazị Valentine Aniekwe kọwara na ya bụ onyinye agụmakwụkwọ n'efu ha nyere ụmụakwụkwọ praịmarị dị 2000 bụ ndị akpọtara n'ụlọ akwụkwọ praịmarị ise dị na Ụmụnachi bụ ụzọ ha si akwalite agamniru ya bụ obodo ya nakwazi agụmakwụkwọ. O mere ka amata na ya bụ otu bụ nke eguzobere iji nye ụbịam ọsọ ụkwụ eru ala na Ụmụnachi ma hụ na ezinụlọ ọbụla dị na ya bụ obodo nwere ndị ọgaranya ma hụ na onye ọbụla nwere mmasị ịgụ akwụkwọ gụrụ akwụkwọ ruo ebe ọ chọrọ. Ọ gara n'ihu wee kwuo na ya bụ onyinye agụmakwụkwọ n'efu ha nyere ụmụ akwụkwọ praịmarị bụ nke ga-eme ka ha gụọ akwụkwọ otu afọ ma mee ka amata na ha ga-agba mbọ ịhụ na enweghị nwata akwụkwọ ọbụla kwụsịrị ịgụ akwụkwọ n'ihi na ndị nne na nna ya enweghị ike ịkwụrụ ya ụgwọ akwụkwọ. N'okwu nke ya, onye isi ụlọ akwụkwọ Igwebuike Migrant School Ụmụnachi bụ Odoziakụ Eunice Ndole, onye kwuru okwu n'aha ndị ụlọ akwụkwọ ritere ya bụ elele, kelere ya bụ otu ma mee ka amata na ya bụ onyinye agụmakwụkwọ n'efu ha nyere ụmụ akwụkwọ ha ga-eme ka ọtụtụ ụmụ akwụkwọ ndị kwụsịgoro ịgụ akwụkwọ laghachi n'ụlọ akwụkwọ ma bido gụba akwụkwọ n'ihi na ọ ga-akwalite mmụọ ha n'ụzọ pụrụ iche. Ibe ka anyị na-agabiga na school, ịbịa na school, ụfọdụ enweghị na ibe ji ma pencil ma Bic nwe nke anyị na-eji aka anyị na-ego na-enye m ya bụ na onye nwe na-abịa akwụkwọ na ka anyị na-achọ ine na exam a, ụfọdụ nacha ụtọ ife isi ike fe na-ezi exam maka ma akwụghị ụgwọ. So obi anyị wepụrụ anyị sa aṅụrị aṅụrị n'ife a anyị nwa na-achọkwa ka e nwee committee ya bịa na school bịa kwuo maka etu ekwuru ya kịta dị ekwukwa ya nupụta ndị niile anaghị abịa akwa ya enupụta bịawazịa. N'aka nke ya, onye ji ọkwa President General Ụmụnachi Town Union bụ Maazị Frank Okonkwo kelere ya bụ otu maka iweta ezigbo ihe n'obodo ha ma kọwaa ha dịka ndị na-eche ezigbo echiche gbasara Ụmụnachi ma kwe ha nkwa na ọ ga-enye ha nkwado niile ha chọrọ ka ha wee mejupụta ezigbo echiche ha nwere gbasara obodo Ụmụnachi. Site n'Ụmụnachi, abụ m Chukwuemeka Mọdịlem.